Today is the first day in the process of Ichi Ozo. Probably Ichi Ozo Ikolo, Ichi Ozo Nnewi. So today, if any Nachi Meta or can Jechila and Nnewi Ozo, how Ichi Ozo is done in Nnewi is here Bugoduzo, Jechilu money in Nnewi Ozo. Wafani in Ichi Ozo. You do the process, or that's part of the process. So, now the first more is the question of the Nnewi for the Okwu for the Obodo Zonamba Paralibu and Igbo na where Ajani Manaewa na Okwu. So I need Nnewi carry a woman Ebani is ready to Ozo and Yabrom one and the Igbo Nefani and Yabrom deity Otuafo in the real sense of deity. Manani, I na where more than no Carlos, Manala, and Abra Alose. Or if you would, but the name will Ajani, but the name will look well. So one in Navy can Gakita, and the Chilios can wear that Nakichi also. I don't know who I'm in Nnewi now. Maka Kambia Chila na Ozo. Ugu. Utamu Butema Baho. If I know Ketawo, I don't know who I'm Nnewi. Or Kambia Zie, Nnewi, and Nachi Ozo. Namu one Nnewi na Shishi Ozo Nnewi. All the Panoke by Ichi and Nnewi Ozo. Nyaka Njiligasia Majimo Oko Manzumuedo. Bulukwa Ofozom where bia never kaya no where godo. The kind of work alone before where bia never we busy. Major before where gafe one Nnewi ni one on a Nnewi no one Nnewi we where go hana na Ichi Ozo we chill for the people we bido Ichi Ozo. Modrom ka ifeni ne kan we ki sita maka onwere ebe camera ya abaye nwe ebe camera ya abaye so nke nwe ki sita enwe ka capture ya nke ya caption ni ona hotel ni ife mu ka ana-eme dalu.
m ana otu ọdụ kịta na ichigo m ana Nnewi ọzọ dịka m si wee kọwara ụnụ na ife ọ na-emela inside na ahịa esetana ya mana abago m n'ime siela ana Nnewi ọzọ na mmụọ niile nọ n'ime ana Nnewi na m echiche ana ọzọ anyị sikwazi ebe a pụọ mana ọ ya ghọta mma akwadokwa wee njewe na nke Edo Nnewi wee jechieli ọzọ ka m wee gwe na nna chi ọzọ Nnewi daalụ.